Na achara a na-ekwu okwu ya abụghị bamboo tree, maka na ama m na ụfọdụ ndị mmadụ na-ele anyị Ga-eche. ugbu a ga-achị na anyị chọrọ ịta bamboo tree. Ahụrụ m nọọ ihe kwadosiri. Achara awụ elephant grass ka esi akpọ ya. Otu a ka eji eke, eji eweta ya n'ime ọfịa. Ewetazie ya otu a, ee, abịa akwa, nwere ihe a na-akwa. Kwa ya akwa. Ee, kwapụtacha ya, ọ dị Ọ otu dị otu a. a. Ya Ee. bụ ndị mgbe anyị kpọrọ m na ị na-abịa, mewezi ọsọsọ kwawa ndị Okay, kwaba ya. kwapụtara. So, ọ kpọzie m sị ka m gosi gị ka ọ na-adị. Ọ na-adị. Ee. Ee, otu a ka ọ na-adị. Ya bụ Ofe na achara. ofe achara a na-ekwu, ọtụtụ mmadụ nwere ka ha si esi nke Esi ya. mana nke mma ka m na-esi. Esi. Ya egotego m ụkazi. Okay, nke a bụ ụkazi. Ee. Akọtụchana m ụkazi m niile, agara m ezi gị ịma na ụkazi na Ee, itinye ọkazi, tinyekwa akwụkwọ ụza. ka o nwee o nwee ya na-akpọ Igbo. aroma. Nke a wa azụ kpọrọ akpọ, azụ. Azụ kpọọ nkụ. Nne. Okporoko. Ngwanụ, ka anyị bido ebido. Nwaanyị ọbụla zuru oke, tupu ọ banye kitchen, Isi nri, ọ saa aka ya ọfụma. Ndị be anyị, ịzụta azụ n'ahịa, okporoko, azụ kpọọ nkụ, i were mmiri ọkụ were saa ya, baa ya, ọ dị obere, ịsa ya wee sie n'ọkụ. Tinyekwa ya nnu. Ee. Jiri nnu sapụchaa ya. Ndị be anyị, nna, ahụ iti mmiri ọkụ, itinye okporoko, tinye azụ gị n'ime ya, were nnu tinye n'ime ya, debe ya, ọ dịkwa obere, i wee bịa saa ya. Nnu a ya sachapụ nja na ihe niile bụ unyi unyi, maka na ijiji bere na ya hiri nne nkụ. Etinyechala m anụ, ayụ, ose na ihe a na-akpọ thyme eji esigbu. N'otu ọ na-agba ọgbọ n'ọkụ, wee gawa ayị ya, were ayị ya akwọchara akwọcha wee wụnye. Ga-ewunye nke a wụ nke e tinyere. Obere. Obere egusi m ji esi, mana ma ọ Ọ na-amasị m na-amasị itinye egusi. Obere egusi, tinyecha ya egusi. Ewunye a na-achị. Achị. Achị, ee. Iwu bụ na ị ga-eji na achị were si ya. Anyị ga-eji achị Ee. maka na egusi pee mpe ka ọ hapụ ịdị mmiri mmiri. Mana o kwere m mata na achara a ị ga-eji ya sie, ọbụgodị ọgbọnọ, bụrụ egusi, ihe ọbụla. Na ihe ọbụla. Ee. A na-ere na Erimeri achara ya abazi. Ee, ama m na gị na-ele ya na ị na-amụta n'iji akwụkwọ gị na ihe edemede gị wee na-edetu ihe niile ị na-amụta ebe a. Ọ sachago ya bụ achara, na-agụsizi ya n'ihe anyị eji wee tinye ya n'ime ite. Ee. Ofe achara. Ote. Ya nwachara abago ite o. Ya ole. Gị wụ onye Ngwa na-ele m. Ọwụsa ndị Ngwa. Ndị Ngwa. Awụsa ndị Ngwa. A na-ekwuru ndị Ngwa. Ee. Itinye achara, Dewe. mechie ya. Mechie ya. Itinye achara, mechie ya ka achara sụọ tupu asa ahịhịa wee tinye. Anyị ebigezi ka anyị tinye gịnị? Kedu ihe nke mbụ Ahịhịa. etinye? Kedu ahịhịa nke ọ bụ? Ịma na ọdụ ụzọ ahịhịa na Tinye ụkazi. Ụkazi. Ụzọ tinye ụkazi. Ụkazi bụ ihe a na-etinye. Etinye. Tinye ụzịza. Ụzịza. Ihe mere iji wuchaa obere nnu? Maka na eji m Nnu. nnu sachaa ihe niile. Ihe niile ya oye mbembe, ọ na-afịọ na-akwọrọ nile, kwọrọ nile aka, kwọrọ nile, kwọrọ nile, akwọrọ. Nwata nwaanyị eshie ncha. Bịa nị ka anyị rie o. Oh.